Kega my brother dey see me. Ututu ye hi gazo. Ah, do gongolo tuto. Ah, do gongolo tuto to man pass man no. Ah, do gongolo tuto to man pass man no. How? Akoye ni fe no rifte. Woke ka woke. Abala tule dibia. Ife kante ba kutere nte n'ọnụ. Agawo omu broadcast ya na-eme ijo wasi iji wasi adada ede that this is a mute broadcast. Oye ekwu okwu nwanne m nwoke na-ada eme ezigbo nwanne m nwoke onekwara ifite na Nnewi mana ọdụkọ nwere otuto tolu mampas ma n'ebe a and ọdụkọ onu ọgụrụ ya maka ewepụ otuto ahụ toro ihe n'olu nwanne m nwoke ọbara tụrụ edibịa ọkụ na-enye ifere orifite na-eme ọbata ha na vidio ozugbo ife ya n'ụwụ ofe ya isi etu a fee ya etu a ntutu ya ahụ ehu ige azụ ozugbo o wee bido mana ọdụ ka mmiri juru awa ọnụ ana m ajụ onye nye akpa na-asụ were asụ nri igbo ife obu n'obi emere m vidio wee sị na nwanne m na mahazi afụwo bikos na onye fụrụ mmadụ n'anya na-ajụ ese mmadụ ọ na m afụghọ mampasman n'anya mmadụ ajụ ese ye m si my place pụọ anya moto ma drive up to 10 minutes elombe mampasman go eburu machine the same thing or less elombe mampasman so all my brother ka ọwụ nwee n'anya wee sị na ụbọchị akpụ m ịkwọna anama na baba na ada drop wa video back to back wee sị ọgụnụ na-eme nnọkọtasị na ugboro ike ọwụ na ndị Morning Star Club mere meeting wee sị ka anyị pinye ukene for now because na ebe ọ na bishop of this Osusu ministry na aka na aba agogo ya otu ka anyị pinye ugodu pipe olo nwayọ I thought about that then say no mana ọkụ na-enye ife maọbụ ife na-ekwu so wee rezie ala wee sị ụmụ ibe na ya anụbụ ogbo onu mampasman nwoke ka ibe ye na Oraifite wee gụọ ya from that day mmebido ahụ wee sị no 9 days mmejibu wee n'onu ya now ka m gụọ ya kịta ka ịfụ that na m the right for raising that alarm. O mere this video 2 days ago and nwanne nya ka o mee this video go the whole of yesterday nothing, the whole of today nothing, then 10th of February date ita ogono today's date 24 10th of February Kaman Pasman made video last made post to something na page here last and that day oh wish Mr. Emeka for happy birthday. Now that 10th of February the last video melu na 8th of February we post to just picture about which is Emeka for happy birthday. Now from 8th rather because na 10th happy birthday go wish Emeka for so now from 8th of February to Tata 8th to today exactly 16 days we make a video 2 days ago and na that video I just spoil egwu emele the Pasman or balatule diga okulu now keri ife juru baba no baba just na abucha baba na abucha ife baba anyway ife baba bia gwa yewo no ka mo I got a concept of that video. Even that video goes sell
no obey because all big on the way made that video. If that video goes through, no obey. You other go now about also. You other no, and if you made that video, go we go see I in a more can go. You other go more can they betcha. You other go. So I'm very happy to see my brother. The other go, man, I'm going you. The other go, I'm going you 1 or 2. The other go, Toshala, you betcha, I'm not a more say betcha. I'm going to come more say betcha. I know no more. I don't want to know no more. Quachala, you will be betchala, you will be. Why you go about movement? The other go, why 1 or 2 based on if a governor. The other go, why if a change? All our governor, always the ball, all our governor. The other go, we needed to hear something. So, he had to make this video. And maybe make this video. We want you to talk to us. We want to hear your voice. Because video will get one artificial AI. Just artificial AI. We want to hear your voice. Why you more be child? You got to go to his head. A 2 week after man pass man or if no could anything. You got to go nothing now. That's not our tower. But I'm not pass man supposed to support this security so do work because one security or one pass man when or if I'm not that for moto ha na jecha so we na puta one pass man I'm not that for so supposed to support all the security effort government because they to up okpokolo the security and all the security is one pass man am flebe ofonye mopoko ogono kwagido magazine why almost 7 k ye burie ofonye police kwagido magazine why almost 6 or 7 load rionania oweso nwoke kibe so he megare kwa this video and they be megare this video he agwa yoku because we want to hear from you why you fishing makefa governor na eme go egwi kpolo ụtọ mana ya kwa ife du n'obi maka na just like etu sukumbo na onye nya akpa na asu nni ayamebu n'obi hey takure ni fe no rife kai soludo mekwa kwa unu nka soludo mekwa kwa unu laba anya abu ebe JCN bido JCN haba mission emego since I mana JCN haba na haba do na fa JCN I have go ebe on market anything haba anything whatever or why if afifia na alumo why ogun ogo ya wa tukosia e go ta go made we but o putalo bosia mfukwaze JCN ebe na kuzira ye maka ogun ogun ka na gwa no ogun ka na ngwa even so the melon no restore factory setting or restore to factory setting a melon no la banana oh alone an instrument of power carry logia na banana carry back labo yes like so the chiche ya chukwa ozo for now no obel sonka. Hey, Jineke, Ike Agwolo. Because I agwa okune enyife na this video. I agwa this video. Afe ju hai. I'm not for video mmere. Shock obia go say na mmụọ kanoko. Mana mmụọ ya agwa ya okwu. Aya amara ife mmụọ na-ekwu. Yotago, agha oji amara ife oji na-ekwu. Mmadụ akọwala anyị mekwa ife oji na-ekwu. So, mmụọ ị ka ya bịa pesha. Ị ya bịa kwacha. Ka anyị nụ onu mmadụ ife mmụọ na-ekwu. Yotago, zijenu mman pass man ozi ya. Yotago, Baron.